abịa eweli ọbịa n'ọchị ma mbena ịmana nwechere ndị a na-abịa mkpụrụ nwechere anyị asịghị mma na-agba agba a na-eteche ya na-agọcha a na-emechi mmemme mgbede aga gede mụnụ nwegbe na-eme mmemme ya asịghị n'odo na-ada maọbụ na mmọnwụ dị ha na-agba akatagba n'afọ mmọnwụ dị ha na-agba. Okay. M ebido na maka abịaba anyị ọchị ma ebinye na-enwere mma nwa odo mma m na-agwa gị kachacha mala ile bụ ezebele ego nwa obodo a na-eri o nwere nke a na-eri every year, o nwere nke a na-eri every 3 years, nke a na-eje n'ugwu na abara ugwu, mana nke ha na-eri every year bụ ebe ụmụ nwaanyị na-esechi ite. O nwere local port a na-ejiche ụmụ nwaanyị ga-aga like that bọchị a na-eri o na-aga ụmụ nwoke ga-akpọ iwu nkwụ ya na-akpọ iwu nkwụ bụ onye ọbụla nwere nkwụ ọ na-enyi ụmụ ego ala ga-abịa kwụrụ anyị ma nkwụ nkwụ gị ada efe n'irizin inwe ama nyirele nkwụ gị kwụrụ ọntiri na ụmụ ego ala je kwụtechie mmanya niile dị n'ọchị ma njeze enyibe nkwụ gị then ụmụ nwaanyị ga-egochi ite na-aga egwu ihe anya ohe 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 ihe anya ohe ezekotechere ite ahụ na-eji ekpochi n'ọnụ ma dada na-eri and anaghị abịa na ha ga-aba nri. Ụfọdụ na-eshi nri akịdị, ụfọdụ na-eshi nri ụtara ọkpa, ụfọdụ na-eshi rice wit anụ, ụfọdụ na-eshi o nwere igile ya na-eke igilechi a na-agwọ wit ọkụrụ ka azụchi mama ga-ebechi aza n'akụkọrọ dry fish agwọcha anya nwere ike ibe ụta m na mpara efere nke m bịa kenyere gị iribe maọbụ iche akala dị isi ekponyere gị na-ekpo dị something maọbụ abịara na-abịanye gị n'ọnụ sef so a na-enwe aṅụrị nke ahụ bụ a na-eme. Then nwechiri ihe ọzọ like ihe okorobe one clan nwe nke ahụ one village nke a m gwara gị na bụ nke Ezebele bụ ọchịma nwe general maọbụ na na-eri ebinye day form of birthday ọchịma na-eme nke ahụ general that 2 days bụ a na-eme general ọdasị ga-abụ mpakara like ihe okorobe iyikwu egbu ya emegide ọkank depending ndị ọbụla nwechiri nke a bụ mma. Then abịazi n'odo kank ebe anyị nọ na bụ onye isi odo bụ Izama ahụ bụ ugwe ụlọ mụrụ Izama bụ ọkpara ebinye ebe a bụ odo na-alụ afọ ọlọta na after 4 days na nke ndị ibite ahụ na-esote alọta ha na-adị tịrịtịrị alọta ya na-akpọ ha ma ọ bụ na ị chọrọ imefa ha bụ ovuru ụzọ abọchị na otobo then agbazazi ibite nke ibite ga-alọkwa then anọdụ izukwu abanyezi egwu idikebu the third son nyabụzi mgbe a na-abịazi na-enwezi ewuru na ewuru ndị ahụ lọcha ụtọ ahụ chalacha mpakara mbalesa na-enwezi ewu na ewuru odo ile na alụ ahụ ụfọdụ ụmụ ndị na-alụakọta ya na-akpọ ọbụ n'odu urokwu mgbe ahụ na ọ bụrụ na m bụ onye ọgọma ma gị bụ onye ọgọma ma gị bụ onye igwadoro onye Hausa na mmemme gị invite ọ bụrụ na aka dị m dada na enwere m ike igba ezi anything m nwere na-eshi oriri a na-eri so ebe ishi bịa the invitation edi onye azọ bụrụ oriri odo fụta na mbara ebe a na-akpọ mbara na Ashwek be anyị ya bụ ebe arara anyị primary school eruezi ebe ahụ odolile ahụ afụta na-agba egwu nke ụmụ na m afụta nke ụmụ na onye afụta nke ụmụ mpakara ọbụla dati ka nwere da 12 clan enwere ga-afụta nke ha ga-afụtacha na-ete egwu a na-awọchi na-agbalị ndị ọbụla na-agụrụ nke ha egwu ụmụ nwaanyị a na-aba egwu ụfọdụ nwaanyị gomere ekwa na-ekpokoro ekwa ma ya ọkụkọ na-egoro nke nne dinye ihe ụmụ nwaanyị na-akpọ bụ nne dinye a na-emechiri ya na-emere. Then n'ime odo ahụ na-enweche different types ama m mention ndị agụ dị names like ọdịdị odo ahụ a na-agwa gị bụ nke ahụ kọwara gị na nwe oduroko ahụ bụ mgba ndị ọzọ like onwere ha na-ekike nwa kpamkpa ya bụ ego ala odo enwere ego ala odo ego ala odo ike nwa mkpamkpa ọzọ ashọ bụ nke ahụ ya na ụmụ nwaanyị na-egwuri egwu ifuma nke ebe anyị na-anwụ n'ọdụ ka gị na ya yiri ụta ịdị na anwụ n'ọdụ ọzọ ashọ ebe anyị ọ bụ nke ebe anyị bụ afụ m ekweta ọ bụ onye ka ihe a na-akpọ nke be anyị nke be na mba afụ m ekwe onye dị iche na ya na nwaanyị ọ na-eyi ekwa n'ọzọ ọnụ ga-ekwu okwu o jiri bere ọnya na oke uhere enye na mgbere ọnya jikọ ichere na-ete egwu ụmụ nwaanyị ga na-eso ga na agịrị nke ahụ ụmụ nwaanyị na-eso ụmụ nwaanyị mana nke a m kpọrọ gị ike nwa mkpakpa na ịma nkwụsị nwe ebe ọ na-abịa na ị ga-ewe ọsọ la saịda tinyere ndị ọzọ nwere ka a na-akpọ enyive ogele
nke ahụ na-agba ụgbọ ọfụma na-evu ogele about 6 or something like that. Nnukwu ogele n'isi onye na mgbagị isi onye. Ụmụ nwaanyị ọ na-eyi akpụkpọ agụ na arụ nwụchiri oke igbe. Ọtagwa onwe ga na-eke odo okpukpa nke ahụ odo okpukpa odo ahịa na ọlụ atafụta once bụ ụmụ nwaanyị na-ahụ ya amahụzi anya again ọ fụtacha afụcha na olepịa n'ime ahụzi anya nwaanyị hụkwa mara ọnwụ mgbe nke ọ gabere nwaanyị hụkwa mara na ọ gaba ọnwụ mmanya bụ odo ụbọchị ụwa na-afụta ụmụ nwaanyị afịa na ha na-eji afụta kirichie ozugbo ọbanye a na-agbara egbe ụmụ nwaanyị na-ete egwu nke aka mana emecha enye dade ọlakpo n'ụmụ nwaanyị adafụzi a na-ahụ a na-etere egwu enweghị ike ịkụ nwatakịrị ma ọ bụ ịkụ nwatakịrị bịa ebe ahụ nwatakịrị ha mere ihe gbadara nke ya mụrụ ọhụụ ga ga-akwụsị ekwechighị ịbịa ebe ahụ maka na ọbịa ha naanị ga-adọba ma ọ bụ na ịdọrọ ọdọrọ n'ala ikere n'aka na onye ahụ lechid onye ahụ nwụọ ikere n'aka na onye ahụ nwụ ọ ka na-emeti na ọ bụ na ị chọọ vidio ya ahụ dịcha like nke a m na-akpọrọ gị n'anwụ na-eshiri ọnwụ ka vidio onye na okwero egoro something gọmarị ọma ka evidobe enwezi ike vidio te n'ahụ so you need those videos odo ha na-ekwu like obe ofu odo ha na-anụ maka egbe etiti na basị gị na odo ndị igbe etiti na-ada ọ bụ the same odo ha anyị na-ekwu a na-asị na mmadụ anaghị ụmụ nwaanyị anaghị afụta afụ ya telili abịa na igbe etiti na ọchịma nwere odo ukehe nwere odo akụ nwere odo like ndị ọbụla nwere niile bụ ofu odo ha odo bụ a na-akpọ ha nja ma nke a na-asị na nwaanyị anaghị onwe ma be anyị na onwe nke nwoke anaghị ahụ nwoke anaghị ahụ ọ na-eme ede oruhene mgbe ọ ga-afụta na-aga bopu onye isi onye bopu ma nwoke ma nwaanyị pieri mmiri oguchi ụzọ o megidechere na-abụ ịnụkwa m opu na odo ndị ibe nye ete edezi ịnụdo egwu odo like n'elu ebe a na bụ ebe odo na-ete ote edezi na ego ala odo afụta na-agbagharị na ike yezi ụzọ fụta mmadụ na nke ma onye fụtara mgbe ahụ asa fụtara ịfụta na-enwu ya na-akpọ ọbụmbata in days na-enwere ike ịtụkwuru ube gosi na ịma nlapi na ịma mbenye isaid kpọchukwu ụzọ ị nọrụla dis uriri oge ya na-akpọ uriri gahere iche na ọ bụ uriri ịmag na odo ahụ bụ ya ahụ after 4 days or something like that you will just die kpatara anụ lakpo like mgbe a na-arụ ụlọ nna ada enwesili na ọbụ that day ị ga-asọ ọchịchị all those things onye na-enweghị ebe ishi abụ ifeladis tere dati awas ọ na-eme na ome na nke ahụ akwụsị ndị a na-ama ihe ndị gboo m nwekwara siri ike ma ụka enweghị ike imekọta asị gị na ụka bịa kpochie oge me ya na-akpọ ọnya trap oru dade ọ na-eme na onye ọla nwere ọnya para ị ga-eluzuchere trap niile isetiri je drop na omecheze the following day bịaga seti bekwana maka enwere ike iseti onye ojiri ihe iche na igbute anụ ọ ga-abụ odobe o jiri ọ ga-agụje kọwara onwe gị so ya bụ ya ndị ọzọ bụzi nke na-emere ụmụ nwaanyị ịma na odo na-alụ anụ na ụmụ nwaanyị ama fụta na ọ bụ odo fụta na ụdị ọnya agụbara egwu na ụmụ nwaanyị abịaba ma ọ bụ ọ na-ala ala na ụmụ nwaanyị ada afụta nso ụha mba ebe odo na-anọ akwedo ụmụ nwaanyị anụ ga-epi ebe ahụ ma odo na modo anọghị nwaanyị anụ ga-epi n'ụha ma ọ bụ ihe a na-anwụ n'ebe a na-akpọ igiti odo nwaanyị ama nrigo ụmụ nwaanyị nọrọ ebe ete egwu ọ na-eti egwu na ụmụ nwaanyị nọrọ ebe a na-ete egwu ịwanye ya na-efu mmadụ ihe karịrị ndị omenye na-abịa ete egwu odo ma oru taịm ejikọ ga-ete ndị omapụta ọdị gbadara egwu na-ete ewere okwu n'ala ike egwu ha n'ala ada na odo adọbara onwe ego ndị omenye ete egwu abịa n'ọchịmambe gịnị bịa bụ onye na-ememe na-asụ na ọrụrụ nsọ na omere ga-adịgọị na omere arụ na ọ bụ ihe ga-adịgọị ihe a na-ememe achịgị na omere arụ onye ejide n'oshi gakwa ka oshiji o mere arụ onye ejidere n'ụlọ ta nwaanyị dịka nwoke onye dị n'ụdị
gụ na onye bụdoro idiri epierebe eji gị gụ na a ga-adịla n'ụlọ taa ejide nwoke o mere arụ bụ ụgha na-egbukwuru mmadụ bụ ihe m na-agwa gị na ọ bụghị na ihe be arụ ịmagwa na nwaanyị bụbe ejiji erebe nwoke ọ bụ arụ na ọ bụ obere okwu na ọ bụ ịdị nwoke piebe eji gị ma di gị dị ndụ di gị adịla mba ọ bụ nnukwu arụ ana m agwa gị ma onye gwọrọ nshi ma ọ bụ arụ onye ọbụla onugbo na-agwọ ọgwụ egbu mmadụ gwọma nshi tiri mmadụ ọ bụ arụ. Oshi ji bụ n'ịkpa n'ihe n'ala na oge. Oshi ji dị iche. Iche na ọba mtọ maji n'ọdị iche. Ma arụ maji ije gbasọ n'ala n'ọdị iche. Ji akpa dịka mmadụ kọchara ọrụ ichere ogbodogbo ji mmadụ mana oyire ji vọshira ọ bụ arụ dịka onye adịghị ihe arụ n'ọchịma bụ Hey, Igbo Nsukka niile, Igbo Enugu North Senatorial Zone, and every Igbo wey dey for southeast of Nigeria. A great cultural celebration don land for our domot gidigba. Wetin you dey wait for? Join us at Igbo Banyi Cultural Festival 2026. Osetigo Igbo Banyi Cultural Festival 2026. Igbo Nsukka, get ready. A great gathering where we dey take revive, preserve, and promote the rich cultural heritage of Igbo Enugu North Senatorial Zone and Igbo niile in general. Igbo Banyi Cultural Festival 2026. Choi! Ndị nke m come and witness colorful cultural displays, traditional dance, masquerades, egwu ọdịnala, fashion, crafts, and all sorts of our traditional food through beauty of Igbo heritage. Make you know, say we go get Miss Igbo Banyi pageantry and Mazi Igbo Banyi pageantry for this Igbo Banyi Cultural Festival 2026. You never see anything, no. Wetin make this gathering different be say every Igbo state wey dey for southeast of Nigeria go carry their own culture come meet our own cultural display for Igbo Nsukka, and every neighboring community and states wey show concern go visit Nsukka. This event go happen on 29 December 2026 for Nsukka Township Stadium, Government Field. You never see this kind of festival before. Our Christmas go dey sweetie. Omenani Igbo Nsukka no go die. So therefore, are you a cultural troupe, dance group, or masquerade group, or you wan participate for Nwadi Igbo Banyi Cultural Pageantry or Mazi Igbo Banyi Cultural Pageantry? Whether you dey for Nsukka or outside Nsukka, hurry now and register to participate and showcase your cultural pride. For more inquiries, registration, and sponsorship, please call or WhatsApp this number 0806 122 7058, or you fit send us email for inquiries for Igbo Banyi Cultural Festival at gmail.com. Don't miss it, oh. Oh yeah, make una come, make we celebrate who we be. Come, make we preserve our root for our generations to come. Igbo Banyi Cultural Festival 2026, reviving our cultural heritage. Omenala Igbo Nsukka niile ga-adị, omenala Igbo niile ga-adị ndụ. This program is brought to you by Dimma Arts and Crafts.